So I may use this platform when I your governor of Anambra State, Book Governor Charles Soludo, Your Excellency. Chetakwa na nna mụrụ nwa enwere nwa ọkpọla ọya akpọ asị karịa ndị ọzọ. Ọ bụgodị na ọ nwere nke ịkpọrọ asị, ekwu ya si n'ime obi gị ịgbadanye ya. Anyị kwuru na ili kwuru na Anambra, anyị so gị, we are working together with you. Insecurity dị na Anambra na-emetụta imi na-emetụta ọnụ. We get your point very very well. Ma ritual killings and every other thing, we get it, we get the point. Mana ebe anyị na-ayọ gị bụ ma wala amalụ na ata na ọka nọ ka ide bupụ na ata bupụ ọka. Jili nwayọọ chụrụ ego na adị na gị ọsịsọ. Jili nwayọọ chụrụ ego na Chibola bụ ga-egwudo nkwọ. Onye ọbụla chi egburu na ọ ga-abụ milonia ga-abụleli milonia. Onye ọbụla chi egburu na ọ ga-abụ milonia. Jụrụ aja sụọ ụzọ gị ka ụzọ gị yala ọya. Jili nwayọọ wepụ ata n'ọka, rapụ ọka ka ọka toga. Ka ewelu ndị ajọ dibịa, ka ewelu ndị klebulu na ba na-eme dibịa na ewere ajọ dibịa. No, self-claim. Somebody onye na-agụ ụka na ekpe Muslim bụ dibịa bụ omenala ka a na-asị na ọ na-eme. Ọ bụ na ihe dị n'ọdịnala na-amasị gị na ị ga-alaiki onwekwa ihe ya post ka iso na ndị izi nwetara ya, chike comment section ka eji ọnụ ma WhatsApp channel. Ị ga-afụ WhatsApp channel link m post na comment section. Klik ọ ga-ebuba gị na WhatsApp. Klik follow channel. And you click it again na ị ga-ahụ ihe dịka bell. You click the bell so that come on mute all the channel ga-abụ enwekwa ihe post there ka iso na ndị izi ga-enweta ya. Ịghọtago? Both ma monthly calendar anyị na-post every month ị ga-enwetakwa ya there ASAP. Ndị bịaluzo under the umbrella of omenani na commit atrocities. Let us find a way to fish them out. Even our governor Potalo in the air, where declare Anambra State as a Christian state, even a so na Nigeria. Magano te ga kandi Muslim uji wana talk about Nigeria Muslim state. Ndi Christian na jolado, ndi omena na jolado. Manoru anatata, governor without eche or to the feeling of others, or put that openly on the air. Where Batana news, where Anambra State is a Christian state. That is a very, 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 very wrong. Our governor. And you need the labor Yamakana na adu no. You need evil yelling that in evil. Anambra State, even when you hope for all before many light of nation. And you will go Indus. Ndị omena na-asụrụ no steeti ibe. Ọ bụ na ebe gwe no Anambra steeti bụ steeti ndị omenala. Ịma na ịdalịa. Na anyị riri nne wee na-eli nri n'ọba. Ikwu nne na-azụ dị n'ọba ebe azụ owu onye. Anụ etiri n'ọba na ọ bụ anụ owu onye ikwu nne like that. Na anyị riri nne bụ ụmụaka ịmụtali. Gọvanọ asị gọvanọ ịbụ gọvanọ onye ala. Ịbụ gọvanọ onye isi dị mma. Anyị niile ka ịbụ gọvanọ anyị. Anyị niile ka ịbụ gọvanọ anyị. Ije na-eji akpawa oke na ịkpawago oke. So we can advise you as a father of Anambra State. Please, our governor, amend the other speech. Correctly so that Okabili can be Billy Kukun and the Rarano. Don't make somebody second-class citizen. You can't make us second-class citizen. Even a second-class citizen. In our own state, you cannot be more Anambra than me. And all the Christians cannot be more Anambra than Muabonyo Manan. So let us normalize this thing. Let peace reign. Nivo Hulad Ranyama. Biko, ndị ọchịchị na-ege ebe anyị na-ekwu. To send our message to our governor. When Igbo people are an issue of license, we all agree. Nanache, we agree na ye ga aba license in the Libya. Obro na kia ko obido na ka che we bo number. Che we bo number bidolia, mba na ekoro momo.
1970 something ka 1991 kachi m mbọ mba batara laịsensị. So ọ manụ n'aka m sị nya kwụsị anyị ga-agba laịsensị ka anyị na-agba laịsensị ndị ụka ọ na-agbakwa nkebe we agree anyị agba laịsensị si rọpụrụ anya ata n'ọka onye ọbụla bụ onye dibịa na-eme ajọ dibịa sekpụrụ ya gbochie abụrụgbu egwu ọ gbasara anyị onye ọbụla zolu under tradition omenala adịghị egbu mmadụ gọvanọ omenala is not supporting anybody na-egbu mmadụ o nwere onye ọbụla na-egbu mmadụ omenala sọpọtụ na iwu omenala nke izizi bụ na igbu na mmadụ ịnana mmadụ ọkụ ya n'ike ịnana mmadụ ọkụ ya ya bụ iwu omenala ịnana mmadụ anị ya ịnana mmadụ onye ọbụla sị gị na ọ na-eme omenala na-azọrọ mmadụ anị ya abụrụ omenala ka ọ na-eme onye ọbụla sị gị na ọ na-eme omenala na-azọrọ mmadụ nwunye ya abụrụ omenala ka ọ na-eme onye ọbụla sị na ọ na-eme omenala na-agwọrọ mmadụ ọgwụ o ji akpata ego abụrụ ọzọ omenala ka ọ na-eme ọnụ ga-ekwe m ukwu ya na ọnụ ga-ekwu onye ọbụla na-eme omenala na-agwọrọ mmadụ ọgwụ o eji wee kechi nwunye di ya abụrụ omenala biko nu malụnụ nke bụ omenala ka anyị rọpụ na ata n'ọka unu weta ụdị onye a ibe dị unu mma unu eme enye n'aka anyị bụ ndị omenala adịrị ya ọnya bụ ebe anyị chọrọ ka anyị yọọ ekene m unu ọfụishi na ibe ekwesịrị inye ndị dibịa n'aka na esi na ị na-eme ibe nọ onye bi na nnyo maali nnyo na ị na-aba ka ị na-aba anya wee agịcha gị ugili mgbaba gbaka na-aba ka anyị malị anyị na-ege ntị ọ bụgodi aka ofu onye ka ihe eji wee malị ma ọ bụ ibu ugili na-egwu ka ama ma ibe ugili gwuru ka o gwuru ogwu o wetaziri eji nye laịsensị enye laịsensị na ọ bụ na-abịa onye na-azụ ka ọ maala anya then our gọvanọ kwukwere okwu ọchụchụ ọja na mmiri His Excellency sa ọchụchụ ọja na mmiri abụrụ taa na ịnwa ka o bidoro ọchụchụ ọja na mmiri bidoro from time immemorial before amụọ m o nwere onye dị ime ọ bụ na ọmụmụ nwa ya na ọ ya mụrụ nwa bụ na ọ ji ịmụ nwa bụ na ọ ji anwụrụ ọ bụrụ na mmiri ga ya eje chụrụ ya o nwere nwaanyị na-anụrụ di ọ bụrụ na mmiri ka ya achọrọ ya ji wee nụọ di o nwere onye bụ na ego ọ ji akpata bụ aja ka ọ ya achụ na mmiri o wee kpata ego ọ gwa na ibe onye gụrụ akwụkwọ ya ka ọ na-aza lekshọrị ya ka ọ na-enwe masta digrii ya otu ọ na-amarọ saịdị ya bụ ekwesịrị isi na amadịzi na-achụ ọja na mmiri kama ya si kwue nọọsụ place abata na mmiri tinye from here to here se chọrọ ya aja bụ from here to here sa achọzi ya aja na ọ bụ ISO